Bịadala, bịadala, bịadala. Ede onye ọchị Igbo, ede, ede, ede ihe. Omega gịnị? Bịa, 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 bịa. Bịa nwa bekee. Emega gịnị? Hey! Ekwuru m ekwu na nwa ga-egbu nwa m nwoke. Bịa. Gịnị ka ị mega? What's going on? N'isi ụtụtụ taa. Ee, ana m ajụ gị. What's going on? Why is your face like this? Bịa gee ntị m ajụọ gị. Any problem? N'isi ụtụtụ taa ka iji anwụrụ ọkụ mere nri. Bịa m ajụọ gị. Ebe ahụ i siri bịa, obodo unu ebe ahụ i si lọta, ọwụ na a na-aza ihe. Ana m ajụ gị na a na-aza ihe. Esaba, what are they talking about? What's the problem? Oh, baby, don't worry. They are praising you. Praising me? You know what? Oh, that's good. They say you're beautiful. I am beautiful. You are the best. You're welcome. Thank you so much. Oh, I know it. yes, Thank you yes. so much. Imo, Imo. Yeah. Yo, man. Kedu Ethelbert? Ethelbert. Nwanyị nwanyị Imo River na-eriele gị ka ji. O werele ndụ gị hotel laa gị n'iyi. Ama m na ihe tegere ya dawa asị. Ọkụ na-eme ukwu nne gị mụ mmiri nne gị kpọgo kpọgo baby. Ka m na-aga dị school baby wụ tata. Ka ka asị m na-agbajiri chọk ama m na baby wụ nọ tata. Ya na-akpọgọ tata. Nke na-akpọ ya nwunye gị. Ala ekwe efopụla gị. Baby ọ nọ nga eri siga. Ịda akụziri otu ụmụ nwaanyị ekwesị ebi ndụ. Bịa onye ọcha, ụmụ nwaanyị ekwe anwụrụ. No, no, ịdịkwuru ya m na-ekwu ya sị ụmụ nwaanyị ekwe ada aṅụ siga. Ya toruo ala. Lekwa Clifford nwa nwa adọl, Clifford adọl, kpọkpọ onye ọcha ezigbote onye ọcha lụ. Onye ọcha ahụ sochiri ifi na ọ dụrụ ụdị uwe na mmanwụ yi, soro ha gaa meeting. Ọ si isilo. Onye nke kwado ọkụkọ Igbo mma na onye mmanya na mpa ya ga-awụrịrị onye Igbo. Ya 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 ga eri anwụrụ ọkụ. Mama! Mama, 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 chelo, mama, chelo, chelo. Mama, chelo, chelo, chelo. Mama, chelo, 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 chelo. Baby, I'm coming, I'm coming, I'm coming, I'm coming. What is going on? Lekwa m ije akọ akọ. This primitive life. Please, you need to talk to them, oh. I have my life to live. The way I want it, I will do it. It's none of your business. For crying out loud. Imo! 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 Kebe nwunye m nọ. I said kebe nwunye m nọ. Ọkwa nwunye gị si ngụ ụda agafe m na-akpọ ya ya gara likwakwa m likwakwa m siri foto ghara. What? You mean you let my wife yagara likwakwam likwakwam go? Ha, Imo! Kebe ọma in this village. You gara likwakwam likwakwam go and get my wife. Ah, I will deal with you. Ana m akwa ya n'azụ ka ana m ekuke ya ka tata na-ekuhụ gị. Yes. Nwunye gị siri ebe bịa nọ nga aka mgbe ese foto ọgụ foto nnu foto ehu anyị foto ehu anyị siri taa o rụziri ọgụ ya sie m ya sie foto ya sie ehu ya sie ite ya sie ntasi imo m nọ nga na-akpọ ya si ya goyi nwe ya goyi nwe ya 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 akasịtụkwa ntị na-agajego otu ma ọ na-aga na-agajege na-agajege ajụkwara m ajụjụ ihe a. Ọ bụ n'ime ala na ị kwesịrị ị na-eso ya na-aga in this village. Huh? Ha? Ị kwesịrị ị na-eso ya na-aga ebe ọbụla ọ kwesịrị ị na-aga. Mmi asị nkata na bingo ya m na-esi ya na asa awụ m bingo. Ọ na-elebe ihe na-etidi wife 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 ime n'oke ihe ụmụazị bịara gụrụ obodo oyibo rụchara ụlọ rụọ ọrụ rụọ ọrụ rụọ ọrụ zụkwa ọlụ moto ihe ị gara abụla lụ ya wụ Imo River ụlọ ịrụ ndụ ihe a ụlọ mpara ma nwụọ ọwụdụ moto ka ị zụrụ alụ sọsọ ịkpọ obi ọkụ ịṅụṅụ sịga na na ele ahịa ehi kwa ehi nwa obodo a ka gị gị ga kpọrọ mmadụ lewe nga na-eme wa waf sị m my mother ọ mmadụ ka ọwụ. See, Imo, listen. If ọbụla mere that woman, I will deal with you. Imo, go and get that woman. Get to that woman. Ebe ọbụla unu ga-akpọta ya now. Ntụ ya m ga-ahụ ya m lee okwe adị m aga m na-eti ụkwụ mma m na-eti ọwụ tata o segburu onwe ya na foto. Nnanụ onye shakpa eri arị mma lekwala ịhụ nna shọkpa mre ma gị so otu mkpọ ma gị abụọ anyị na ime otu mkpọ swaga. What was she saying? I'm Sophia from Bahama. Where are you from? Oshi. I'm from Bahama. Oshieshi. I'm from Bahama. That's my country. Bahama. Yes, you know the place. That's my country. Bahama nwụrụ ahịhịa furu ime ubi. Eji eji ọgụ abụọ ya. Mmanụ ji esi Bahama afọ biko. Yes, my country. What's your own? What's the name of your country? Ị ka na-asụkwa ya esụga pasa pasa pasa. I can't understand you. I don't know what you're talking about. O ji awụ gị jecha ba ala ekpe gaa pasa. Pasakwala oyibo gị esụga n'ime gwa gị ị hụrụ Fumi esụga. Awụ m onye isi Fumi. Fumistis. Fumistis. He bara wa ala ekpe. O nweghị onye hụrụ gị. O, ị chọrọ inwe foto? Hey! Yes, that's good. I love that. So what are you talking about? Ịghọtara ije, ịghọtara ije. Talk to me. Talk to me. The language I understand. Hey, ịlekwanụ ka ịsụgakwanụ sụgakwanụ oyibo. Ị chọrọ ime ka ndị oyibo awụ m onye isi oyibo. Yọda, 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 yọda. Asụ m na bekee, oke bekee, oke oyibo. Ọ ma ashịkwa na nene mere. Onye ọbụla hụrụ gị na mana ashịwa ọkụkọ Igbo. Ewu nnụmara nwaanyị ekpe. Ezigbo nwaanyị ekpe. Ọha ewu. Let me take your picture. Ọha ewu. Yes. That's lovely. I'll get you some of it. Can you pose for me? Pose like this. Yes. That's good. See you this way. Your bag? Your backside? Can I get it? Good. I'll get you some. You're my friend from this moment. You're welcome. Anwụọla m o. Nwaanyị onye ọcha. Nwaanyị nọ akara. Danger. Danger? Onye dangerous. Gị hụ ya gị na ọsọ. Ị nụkwuru ihe m kwuru onye danger. You know her? Is she from this place? Sọ gị na onye dị dangerous. Onye ọbụla hụrụ ya nọ na-agba ọsọ gị sọ. Imo rie shi. Asị m gị rie shi rijuo ọnụ gị ahụ. Lekwela m kpa m ji jikere ugbu ọwụkpa nwaanyị ji jikere. Ma nwaanyị na ime otu swaga. Anyị nọ ime otu swaga. Gị le anyị anyị ga-ama. Mgbale, ma anyị agwa anyị n'ime ime otu swaga. Ọwash. Ka ya wuke ndị ọcha, ka gị wuke ndị ara. Ihe wuke ndị ọcha, iwu onye ọcha. Digo, brother m, etebat, home, worry you, gafuo, mụ na gị, home, onye, onye, ọkụ. Nwaanyị ma WhatsApp, akara ọkụ abatago n'obodo. Akara ọkụ o, akara ọkụ abatago n'obodo. Ala ekwe nọ na nsogbu, akara ọkụ abatago. Imo, ọsọla gị ọsọ. Ndị Onye nne ewu nọ ma n'ọsọ. swaga. Onye ewu otu swaga m. Otu swaga m. Okorobịa jikerekwanụ. Akara ọkụ abatago n'obodo. Unu ga-anụ ife. Akara ọkụ abatago n'obodo. Maka na akara ọkụ abatago n'obodo. Akara ọkụ abatago n'obodo. Anyị ga-ahụ ịwa. Akara ọkụ abatago n'obodo. Anyị ga-ahụ onye tọrọ bịa ti. Akara ọkụ abatago n'obodo. Ịchọkwa udo. Yes, my country home. Yes, I love this. That's good. Mm. That's lovely. I love that. Yeah. What's going on? What is it? What's your problem? Any ihe na-eme gị? Any o kebiri nwaanyị aka gị chi ụkụtụ nwa ị ga-aga ekpere gị dịzi gị nga were ọkụ na-akpọ ndụ gị na-akpọ ndụ gị ọkụ Chineke ọ kpọrọ gị ọkụ. No, that you're stupid. You're stupid. Just look at yourself. Scarecrow? You touching my cigarette? Are you not afraid of me? Get away, bunker! Fool! Who are you to talk to me? You talking with me? I'll just kill you. Stupid boy! What's the problem? You're mad. Onye isi ọcha na nwa nwa nwoke eburu nga bubula n'elu nga ewure ọkụ na-akpọ ndị ya nsị ele ihe o ji aṅụ ya mmiri atụgbuo ya were ta aka ntị. Why? Mana m ga-aka ji nwee ihe na-eme ị kwere nke wee eziokwu na o kwesịghị ịṅụ sịga ya were aka ntị gbaa gị ị na manwa m aka ntị ara ya na-agba gị. Ihe kele mụ gịnị biko? Mama, ọ gịnị? Gị kpọrọ m ọgịnị ahụ na ma kụwa gị anya. Lee ihe ibulu ohu nga. Ke ihe na-enye nwaanyị m nsogbu. Ke ihe na-enye nwaanyị m nsogbu. Ke ihe mere gị ugbu a mama? Hapụ nwaanyị a ka o zuru ike. Mama biko. Baby, ọ gịnị? Talk to your people. Talk to your people. Hapụnụ ya ka o bie ndụ otu osisi ọrụ. Ọ bụ ka ha si na-eme ya na Bahama. Ebe ọ na-adịghị civilize. Mama hapụnụ nwaanyị m. M chọrọ nsogbu. Biko mama, agwago m gị. Ọ bụghị n'ala ekwene. Ị na-anụ ya? Ọ bụghị n'ala ekwene ka ọ ga-ebi ya. Kpọrọ ya lawa. Kpọrọ ya lawa. Ọ bụghị nga ka ọ ga-ebi ya. You're fools. You have to talk to them. Your brother insulted me. He must apologize. Tell him to kneel down and apologize to me. Imo, bịa yọọ nwaanyị m biko. Imo, ị ga-ayọ ya biko. Ị ga-esekpụrụ ala yọọ ya biko. Yọọ onye biko. Yọọ onye biko. Mama, Imo ga-ayọ nwaanyị m biko. Maka gịnị? Mi, yọọ ihe biko. Mi yọọ gị biko. Imo, ị ga-ayọ ya biko. Yọọ ya biko. Mi yọọ njabanụ biko. Ị sekpụrụ ala yọọ ya biko. Yes. Elu n'ụwa ka m ga-ayọ biko. Imo. Moto gbukwa gị. Sekpụrụ ala yọọ ya biko. Katapila ndị nwere breki kwọrịakwa gị. Imo. Imo sekpụrụ ala yọọ ya biko. I want you to talk to your brother. I hate the insult he has been giving me here in this house. Ever since I stepped my foot here, this boy has been troubling me, antagonizing me in everything I do. The other day I was taking my cigarette, he went to call his mother. And the mother came and took away the cigarette from my mouth. Is that supposed, what does that supposed to mean? Have I ever insulted you when you were in my country? Have my parents ever insulted you? It's okay. So what kind of rubbish is this? What did this fucking focus forsake family? No, I'm going. What kind of rubbish is that? It's all right. It's all right, baby. If he tries it again, I will, honestly, I will shoot him. No, no. I will slap him. It's okay. It's okay. It's okay. I'm going. I'm going back to my country. Listen to me first. Okay. I'm going to back to my country. No. I don't want to stay here any longer. No, you can't. What kind of rubbish is this? No, I'm going to take care of everything. You don't do. No, every time I'm going to take care of, I'm going to. You will never do. Every time he will do things like monkey. You're stupid. If you talk rubbish now, I'll shoot you. I'll shoot you to death. Ịgba ka mmiri ọkụ. Enweghị ihe ọzọ ere mma. A ga-agbalaga ga-agbalaga igwetọ. Kamgbe egburu gị longa adọwa gị. Oche niile nọ gị nọji sichaa na ya. Gị nga ọbụla ị nọgara onye ọda gịda ma ọ gali ahịa lede lede oche nọ nga kamgbe esi kamgbe eruo nga oche niile eruo wee ruo. Ya bụ gịnị iruro ebu mkpi na-agbara ọra. Enweghị ihe o were mma ya. Gị dụrụ ọka iyi elu siga. Ọkụ ị ga-afịga na kichin ọ gị na-eru ya n'ọnụ eme ọnụ fuu. Ọkụ ị ga-afịga na kichin gị fega na mkpụrụ obi gị ekwesị were gị kwa ngwa ọrụ ị nọ gị tụzie ọnụ gị ite ka anya ya dibịa dị ụlọ mba gwagwagwagwagwagwagwagwa asị na alala. Gee ntị nwoke m. Nwaanyị a nwa nwa ala ebe a mma ese ya ala na ama mfụkwa m na vileji ọzọ. Agwala m gị agwala m gị na ama mfụkwa m na vileji ọzọ. Ị lafụrụ gịnị? Mara ka ị ga-esi ekwuru ya okwu. Who is she? They are lovers. To them? Yeah, they are lovers. Your brother could be in love? Mm, yeah. Somebody? Are you sure? Yeah, they are lovers. Look at it. Romantic lovers. Bad ones, just as we are. They can never love each other the way we do. Oh, no, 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 yeah. My dear, I'm not into it. You're welcome, you're welcome. What's she pushing on? Necklace? It's too long for you, it's too long. That's bling bling, just like mine. Bling bling. Your own is okay, very short. The balls. Yeah, baby. Your own is too long, it's too long, it's not good. Brother Brokezari, eche mmesi mmakwukwu ga anwụọna. Ka ọrị ndụ. Akwụsị ọwa otu nne ji gị na dede telebat ịsọwa otu nne ji na abụọ. Bata ọ bịara ka kwue mụrụ etelebat dede gị danne Eliza mụkwa narị. Ke nne ọhụrụ ya o burulu. Makwasị mgbe m batara ebu mkpọsọ ọwa ibu unu gaji imewe ebili ọgwụ obere dada okwu ka arụga m aka mma sọwụ mmadụ. Ọ wụ otu anyị siri hụ ya, anọ m ga ele mkpụrụ ụbọchị ole gara aga eme ha upload. Kamgbe ebuchitaga ya na bugha ya na ngwa ụlọ hara na moto ọ dị ka nga ehi ehi wụhara n'elu ya wụ ha. Ọ dịla m anya, ọ dịla m anya, klewu mmụọ mi, ọ bụ na-akpa ya, klewu mmụọ mi. Dekelebata ọrụ ka kwue mmụọ mi ego. Ọ bụ mmụọ mi ga-amarala m sọ mmụọ mi ego. Akwa mmụọ mi ego. Ekwuleri gị ka ji onye ewezikwa oke iwe ahụ ya niile ewe iwe iwe ịtụtala aka ntị m ga-aga iburu ya lawa ata ụlọ. Ka ịgbanwe egwu agaje ka ụzọ ha n'ụlọ ka m si na-apụtago ụda adị onye m hụ nlewe anya anya m na-ele hụ onye roje gị egwu na-aga ọwụnụ. Imo ọgọ Imo ọgọ olee ihe gbasara gị gị n'ụlọ m? Olee kwana ihe gbasara gị n'uri m gbara agagharị onwe m n'ụzọ? Nwekwa ihe mmadụ na-agaghị hụ. Ọ ga-ejiwa ajụjụ ka a ga-asị gị mọwọdụ onye nwụ kwa mmadụ ebumnobi m na nga ọnụ ngwa na-ewuli iwe ihe m bịagata ihe ma awụdo sọwụ ihe ọjọọ ịmaka mgbe dede m bralụ anyị enwebeghị m ohere pụta apụta adị ihe ndị m ghọchitara sị m wetara m gị na bebi ihe awa akpa ara nke a bụ akpa ara ihe awa uwe ara nke kwa na ukwu ukwu nke nwere ike ịsa azụ gị ịghọtago dekwa ekwe ke drọs drọs a na-eyi eyi ka amadụ m saizi nke ewu oke gị so nke ọbụla ihe mere na gị gara gị lelelecha ha nke ọbụla bụ aka gị gị were were wọfụ ya zigirele m ebebi even ma ego esevụchana m ego rị ahụ m ga-eji akwụ ụgwọ isi. Ịzụtara nwa m nwaanyị drọs, zụtara ya pant, zụtara ya ọkwụ ara. Ee drọs bebi nwa m gị. Imo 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 ugbo ole ka m kpọrọ gị? Ugbo ole ka m kpọrọ gị? Ịma ma ihe mere ya gbukwe gị. Ịzụtara drọs ọkwụ ara gbukwe gị, drọs gbukwe gị. Were ya gaa chijere nne gị ka o hiwe. Jee m agwa gị ugbu a tutu m na-enwuchi anya na-enwupụ ya isi na m n'ihu tikapụ tutu ekwensu nọ m n'ime awụlite bịa wugide gị gị mara ihe na nkwadoro akwado maka gị. Onye dị nsogbu gwara ihe nke a ị na-azụ ọkwụ a na-azụ ọkwụ otile ị na-azụ nwa m nwaanyị ada m nwaanyị m ji aga mba ada m na-ejighị emetụrụ mmadụ ada m ekejiri ada m n'onwe ihe eji atụnyere ya n'obodo a ka ị chọrọ iji eme akaje si na ịzụghara ọkwụ ara azụghara ọkwụ ike ekwensu sutụkwa gị ọnụ. Eliza nne m ọgọ ihe hụta a na-eme kamgbe si kwere akụrụ m ịkọjụ m na ekwensu nọ n'ime gị kamgbe si mkpụrụ m ndị otu ekpere bebebe chụpụ gị. Ihe makwa na onye m na-arụrụ ndị ọdọ ya fọzie ka ọgọ m. Esịkwanụ m eme ilu m ala ịda anamata m. Ihe mere na ewuli iwe aga m aga kpọrọ ndị ekpere. Ọkwa nwere ekwensụ ya nọgụ n'ime ọ ga-apụrịrị. Ịnụkwa ihe m kwuru? Imo, ekwensu ya sụtụkwe gị ọnụ. Ndị otu ekpere ha gbukwuo gị, kpagbukwa onwe gị n'ekpere. Mụnwa ka ị ga-akpọ ndị otu ekpere ha bịa pịa ihe ụdị ka ị pịara nne gị chọrọ ịpịagbu ya, ha pịagbukwuo gị. Ekwensu sụtụ gị ọnụ. Zụrụ m ihu pụọ pụọ ọsịsọ. Ama m ama ọ bụdụ gị na-ekwu ihe arụ na ahụ ụlọ n'ime gị, mana ọkwa akwa nwere ekwensu weta ọha ga-anwụnye anya gị. Ọ mụ na ha mma emeghe ihe taa. Ekwensu gbukwuo gị. Hei, nwekwara ihe mmadụ agaghị hụ n'obodo ahụ. Lekwe na Imo ikpere m ekpere ha nga m ji nwe obi ụtọ m akụghị egwu ma agaghị. Imo efuru ekwensu ya n'ụwa ọjọọ ya bịa. Ị ga-emebiri m ụbọchị taa, maka ụbọchị taa bụ ụbọchị aṅụrị. Aga m na-enwe aṅụrị n'ụwa na-aga. Ashị gbakwa ọjọọ. Hei, Iruka, nna ya nwe nwaanyị alụtala gị ọhụrụ ka ị hafụrụ ya para ọkụ ọbụba ṅụrụ mmiri ya anyịgbu ya gaa gbara aka na nwere aka ka ọ egbe anagaje anagaje ke ndị mere nene mgbalanya magba ịhụ na ala ekpe, ịhụ na ala ekpe ụmụ nwaanyị niile alụkara ebe ji amụ anya mụrụkwa anya ka azụ ma ya wụkwakpa ahụ o hụkwala nwoke ga-aga nrịrị ọgbụ, ọ ga-aga nrịrị ọgbụ gbufuo gị mgbe ị hụrụ ọnụ ugbula ka ọrịa egbe gị feli efeli. Akara ọkụ, olee kpa nkụ ugbula jiri jiji gbasa gị? Olee kpa o jiri jiji achị m, olee kpa o jiri jiji gbasa gị nwaanyị? Agwa ajiri m gị ji tụọ chi gị ahịa mpụ ugbunye ga marụ. Ee, amadị m nọ anyị bi udo. Olee kpa o jiri gbasa gị? Isi m wụọ gị, ee alụkara m aga otu owere ahụ. Isi m wụọ gị na gbuo di m, enwe m ike ime ya. Achị m enwe m ike ime ya n'akara ọkụ. Hụ na mkpara nkụ pịga gị gị na pa ma mgbara akala mma. Onye ụdị alakara nwaanyị ya? Ọ wụ dịka mmadụ aka gị na ha na-agba? Onye ọwụ oke elu legoro isi ya, lee aka ya, lee ụkwụ ya, legoro ihe o yi eyi. Onye ọwụ oke elu ọkwa ihe o ji gbuo di ya, gbufuo di ya. Nne bịa ka anyị lawa. Ọ dị mma, anyị mere ofụma, anyị kenere Chukwu, ihe niile gara ofụma n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla. Ihe niile mere ofụma. Adịkwa m sure na ide so ụmụaka nọ nnọọ na skuul ka ọ bụkwa na ba nọ na skuul. Ha brọda mụ nwakwa. Ụmụ Chineke jara mma chai. Lenukwa na uche rigo ụwa ya wụrụ shi awụ m nwa agbọghọbịa kpa isiri wụrụ aga m akpa ịga nku mee fere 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 li. Chai, nwaanyị mara mma ị na na-erila ya akpọ gị ga-eri ya akpọ gị ma ọ gakwa bịakwasị gị gbasala ya ụkwụ ga gbasakwala ya ụkwụ mana gị na-agbasakwa ụkwụ Ga-ebupụ ụzọ nara ego gị n'ihi na ego kacha mkpa. Nwoke ọma, pịama na ọkụ, pịama na ọkụ, nnụ na-apịa ya, nna apịa ya eje, apịa ya eje, pịara ọkụ, pịara ọkụ, pịara ọkụ, pịara ọkụ eje. Bịa madam, ka ihe na-akọdụ ke nke bụ pịara ọkụ, pịara ọkụ, pịara ọkụ, ọ na-eme na nje dị? Ị mara ihe bụ HIV? Elee ka ewu nje HIV? Nekwe nwaanyị ahụ. Elee ka ewu nje? Ị na-akọkwa ọ bụ nwanne m nwaanyị si skuul bata nsị ka mụ na ya nọrọ ebe a zuru obere ike. Nwanne gị nwaanyị? Ọ dị ka nwanne m nwaanyị. Onye ahụ nwanne gị nwaanyị ka ebere kọla anyị wa akụkọ. Elee ka HIV? Ọ nwere ndị ọcha ji ekpe erigo anya anya. Gị gala apịa ọkụ ga pịrị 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 pịa ga apịa ọkụ ga-eje. Bịa were ego gị. Ego gị bụ ego gị. Ama m dị ka mmadụ ị na-akpọta na shọp a. Bịa ebe a na-ekwu pịara ọkụ, pịara ọkụ, pịara ọkụ. Bịa nnọọ ọkụ. Nna ga-aṅụcha mmiri. Bịa ṅụcha n'ụlọ mmiri ga-enyekwala na ka nna pịa ọkụ. Nye m odeku. Odeku ndị ukwu ahụ. Ọkịsị na-ebi nọ jende jende ba nnọ ihe ju ọnụ nọ kpara shọpụ bịa bịa asasa m ndị bịa ịzụ m afịa. Ego ego ka ihe ego ma ego ndị ọgara ego m amafọ na shọpụ m ọzọ igbo igbo ikwu ime ime dị ya emede ịkụgbuo na adịghị jede jeke jeke kwa adịghị ọkwago afọ na shọpụ m ọzọ ma nkwa afụ na shọpụ m ọzọ ndị ahịa. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. Love you.